na-enwekwa n'obi doka ndị Ọnịsha maka ndị Ọnịsha wee obi ka ha nwere ịma na ibe a na-akpọ obi a na-akpọkwana ya sikwen from Bini. Obi wụkwa na echichi ndị Bini bụ obi. Ị na-anya kịta ịfụ na ọsọsọ ndị Ọnịcha na-eme ihe obi, and when you read the history of Onitsha, ịfụ na Onitsha na-enwe part of Igbo, nwee part of Bini people that made up Onitsha. Ndị cross mmiri wee bata Anambra, wee bata ọma mbala, wee make up Onitsha. Ọ bụrụ ya mere ha ji akpọrọ nkewa Obi of Onitsha. Ya read books, historical books. Nke a bụrụ ọhụrụ okpuchila aka ụmụ akwụkwọ ebe na Itali gba nje na museum nrịba anyị meghe enyi ibe a na-edebe ya wee eze obodo. Iwe eji wee malụ ndị leaders of kings. Even o nwere okwu Lord Lugard gwara eze ndị ede na akwụkwọ sị ya na eze Jaja of Opobo, eze Jaja of Opobo, oyiwe onye ọcha abịalụ that time kpọrọ ya, ọ dịka Lord Lugard ma ndị ọrụ ya, eze Jaja of Opobo. Agụtara m ya na one of the cosmology books of Professor Onwejog of 1776 or thereabout. So all those things are historical books. Edemgbogbo ikwukasa ihe a na-akpọ igwewa, ihe a na-akpọ igwe eze anyị, ihe anyị na-akpọ onye isi obodo anyị wee eze ndị, ihe anyị na-akpọ ya nara akpọ ya igwe eze ndị ka Ogomegbunamchukwu, you are not correct on Obi title submission. Ogomegbunam, I like it your own version of what you because the difference between Igbo. Obi wụkwa na obu. Obi wụ obu. Obi a na-ekwu okwu kịta wụ obu. Ebe nzukọ, ebe a na-agbakọ, ebe ụmụnna na-agbakọ. Bịanụ n'obi, bịanụ n'obu. Oyiwe omini. Like igwe ewu na obi ka ọ na-ebi, na-ese ewu na obi ka ọ na-ama. Yes, ndị ọcha kpọrọ ya obi. Ibe a na-akpọ ya gbogbo wụ obu. Ndị ọcha agwara obu bụ a na-akpọ onye obi because of their pronunciation of words. Onye ka o ji wee zawa obi. So onye na-asị na nke nwa, onye nwa na-asị title submission nke nwa na ọgbara iwe ọ na-akọ. Obi wee ebe na-ebi igwe gredo abịa na Nnewi ịma na igwe Nnewi wuo n'otolo ka o si ịghọtago. Mana outside igwe Nnewi enwegasịziri obi other obis nọ na Nnewi, like enwere Obi Uruagụ which is the second, where Obi Mudin which is the third, where Obi Nnewishi which is the obere nwa. So you look the concept now, because ndị Ọnịcha na-aza nwere Obi of Onitsha. Abịanụ na Nnewi ebe a anyị nwere Obi Uruagụ, nwee Obi Mudin, nwee Obi Nnewishi, abụọ nne nwekwara Obi na Otolo, wee nwezi igwe. So like Ikelu ka m na-esi wee differentiate now based on your explanation, because ndị ife na ndị Ọnịcha na practice Obi of Onitsha wunye awụ onye n'ọdụ ka the custodian of culture of ndị Ọnịcha niile. Now na-abịa n'Uruagụ anyị, Obi of Uruagụ nwụkwa nye ahụ nọmba 1 n'Uruagụ anyị a, ọnya na-eso igwe na Nnewi a. So another meaning of this Obi n'ala Igbo, some part of Igbo land go beyond that palace a na Obi. Nna m, enwere another meaning of Obi n'ala Igbo. Obi of Onitsha anyị na-anụ abụrụ afọ eji wee nwale igwe ndị Ọnịcha. Obi of Onitsha abụrụ, ọ bụrụ etu esi akpọ eze nri. Ọ bụrụ ya, it is not. Obi of Onitsha a na-ekwu okwu ewu the Obi, the palace of Igwe Onitsha. Just like gị
si wee kwu go and ask any of onye ọbụla bụ onye Ọnịcha ga-ejụọ ya. Obi doesn't stand in the same meaning with Eze or Igwe. Obi wee bụ obibi palace of a chief or palace of a king. Onye wụ Obi. So does it mean that Nando Onitsha na refer even the Onitsha mean Uruwo? Does it mean that even the Onitsha mean Uruwo? That when they are referring to their Eze, that they are referring to him through that palace about Obi. That what they mean is that never will Obi Ado. Does it mean brother, let me tell you. Owu ni Igbo atebetita achonya afure oli puo. Ọchịcha achonya afure ndị bia na abeba. That Obi remains the Obi of Igwe Onitsha. Another Igwe yati Onitsha. Ga-eme gịnị? Unu Obi apị na-ene anya ka ọ ebi. Ya wo ọchịcha kịta alituo family ya pụọ another Igwe Eze ya bata Obi akwado ya ebi. Onye ọzọ ya bata wee ebe ahụ iji wee ebe ahụ Obi Onitsha nya palace ndị Onitsha wee ebe ahụ ka ọ ya anọ. Onye nwa wudi Obi of Onitsha. The story of the kingship of Igwe ndị Onitsha wụ na that Obi ka ọ dị. It's just like na anyị si na Bishop of Awka Diocese. Kedu ihe mere o ji wụrụ the Bishop of Awka Diocese? Ihe o ji wụrụ the Bishop of Awka Diocese bụ na onye nwa wụ the shepherd of Awka Diocese. And ebe ọhụụ na obi ebe ọhụụ na ọ na-ata maasị bụ gịnị? Cathedral. Ebe ọhụụ na bishọp bi ọ na-aka maasị bụ gịnị? Cathedral. Mana ebe ka ebe ọ na-aka maasị nye ebe ahụ parish ebe ahụ bụ cathedral. Ọ bụrụ na that bishop bụrụ ochie ahụ oche a na-adị n'elu altar in all the cathedrals bulie ebuje na St. Anthony's Parish Ifite Awka. That St. Anthony's Parish Ifite Awka awụrụ cathedral. Ime wụ cathedral wụ that seat bishop na-anọ na ya na-adị n'elu altar n'iru altar. Onye nwa wụ the cathedral. Ọ bụrụ na ọ bụrụ that cathedral bujie na in a parish, that parish awụrụ a cathedral. That particular the other place a na-akpọ cathedral awụrụ pro cathedral. Etu a ka o si wee dị n'Obi ship. Sogobe eze ni je meeting ndị Igwe nọrọ na window na-ege ntị. Ihe a na-akpọ ya Igwe Achebe. Igwe Agbobi Achebe. Obi is because na ndị Onitsha recognize the institution of the Obi of Onitsha. Because of that, every community in Igbo have title given to their king. There is nothing like Obi in Bini language. I live video. I tell you what I know. I've gone so many people share the same idea you could hear. So many of them. Obi will balance now. So what are we arguing? I'm telling you that Ileji Akpola Igwe Agbogidi Obi of Onitsha is because he is the paramount king in the Obi of Onitsha. That is not a title. As you work on it, is the previous Igwe Chibugonu now before Mpa Adejale Batian. Igwe Joanna Zanezen will not to Ozanezen as Ezen. Obi of Onitsha on as a Wese. Manileja Oli Obi of Onitsha is because na the stool of the kingship is where he ever the stool of the kingship. Now about the stool of the kingship. And no one not you, never want not you, never no Obi. Never no Obi. I don't know when you work at your fan, I was here at your for you for Obu, and I was here at your for. Macana want the authority of the place. It's not a title. Obi of Onitsha a title. It is a place. This is the Obi of Igwe Achebe of Onitsha. If you doubt it, enjoy a queen, a princess. Obula di jalebe. Mponya gwia owu wonder about her life. She will help you and discuss how it goes where.
ihe obu ka anyị na-akpọ ya mgbe gboo, nọ ndị ọcha gwara obu wee kpọọ onye obi, from there bido kpọrọzie anya obi, and obi na ala Igbo wu palace. But Pedro, don't you think that na Obi and Obu Doka, it is all about language na ala Igbo? Don't you think that it is a language, or maybe even language also differences na ala Igbo? That Obi and Obu would the same thing, but it depends on the obodo ndị obodo si asụ. Nwanne ịpụtara na Nnewi, ndị Nnewi ya asị ya Obi, adịrọ nsọ na Nnewi na-asụ Obu ọrịa. Nnewi wu Obi ka anyị na-ekwu. Obi ka unu na-ekwu, Ọka na-ekwu Obu, Nrịba anyị na-ekwu Obu, anyị anaghị ekwu Obi. So all language difference. Mana ile ngwaghi meru that Obi ji wee dịzịa ka ọ dị so known n'Onitsha is when the white man came to Onitsha. Agwala, you just arrive in Obu of Onitsha, do you pronounce ya onye Obi? You know history can go. Yeah. I read history in Linguistic. So I've done so many documentaries on signing Obi of Onitsha. That is why I'm telling you. Maka abịara onwe discussion, onwe debate I bịa mee mgbe na Linguistic. I see between the Obi of Onitsha, yeah, the institution, the Kingship institution of Onitsha and the Kingship institution of Nri. Kedu nke ka in hierarchy? We did the debate then. Wee sapere anya wee kọwalụra why o ji wee bụrụ na abịa na Anambra ma ọ na-abịa na ala Igbo ma ọ abịa na in the world, why o ji wee wụrụ Onitsha Obi of Onitsha ka a na front. Even not recently ka nwoke ma ka ba meghali election wee wepụ Achebe wee tinye onye ọzọ, wee kọwalụra why Obi of Onitsha wee wepụ onye Obi of Onitsha who's there the chairman of Kingship, the traditional council chairman na ewepụgien na Anambra State. Yes, na Nsoludo ewepụgien. Okay, mgbe eche na-ekwu na ọzọ nya Obi of Onitsha kịta. Mba, just the traditional distant na Anambra State. So that is it. Unu nwa na-asụ Obi, anyị nwa na-asụ Obu. O nwere onye ya akpa aka na nkịta ka ọ sị ya Obi, iwe ya gwa iwe Obu, ka anyị gbagoo n'Obu be eze nụ, ka anyị jee n'Obu ụmụnna, ka anyị jee n'Obu alụsị, ka anyị jee n'Obu agwụ, ka anyị jee n'Obu okwu anụ. That is how we say it, we pronounce it.